ke ka afia si dị tata ke ka ọlụ si dị ke maka ụmụaka ke maka ife niile a na-eme before ma ọ ga-adịrị ndị Igbo nne na mma aha m bụ Precious Ọkụchukwu Okafọ nke na-ewetara ndị Amama n'oge Igbo Amaka anyị na-akpọta ndị na-ama na n'Igbo nna anụ afafa ndị na-agba asọmpi dị iche iche ndị nọ n'ihe ejije ndị bụ ndị na-achị anyị otu fasi dịsị n'ikem ka anyị na-akpọta fa ka anyị na-afa na-akpalite nkata dịka otu asụsụ Igbo ga-esi na-aga n'iru ka omenala Igbo hapụ ifu maka na onye amụrụ amụnye na omenala o jee mebezi omenelu ọ bụrụzie na ọbọdịfọ ikwu ka a na-eme maka na ndị Igbo si na adị amụ aka ekpe na nka ọ ga-adịrị ndị Igbo niile mma. Igbo Amaka ndị eji eje mba ngone na n'onu ọ bụ n'oge ndị Amama nke Igbo Amaka kwuru na-ekiri onye nọ n'isi emume ya bụ nwaada Igbo Precious Okwuchukwu Okafọ anyị na-asị gba mbọ fụ na ị na-ekiri onyonyo a nwa onwe mbụ Evangelist Dr. James Arum bụ otu onye na ndị na-ekiri ndị Amama n'oge Igbo Amaka daalụ. Igbo Amaka ndị eji eje mba o nwere agadaga nwoke anyị na-anọ afụti mkpa afọ ogologo ime ya ndị Igbo mụrụ nwa anyị ga-eje ka kenetu nwoke a anyị na-anọ bụ nnukwu maazị nnọọ kene ndị Igbo na-ekiri anyị. Ana m ekene ụlọ ndị Igbo ihe mee mgbe bifo mbidogoro ife ọmụna m na-ekwu ọkpa m adị elu ana amaga m esi nọdụ anọdụ ọkpa m lu ana afa m bụ ODIRA NWAOBU ihe eji malakwa m na ife onyonyo bụ Joseph Nlọnlọ ọnya ọ dị mma ODIRA kedu mpaghara ala Igbo bisi? Abụ m onye Anambra Ọka Gogo. Kedu afọ obodo gị? Ụmụmbele n'Ọka. Ọ dị mma kedu ka ntolite gị si wee dị? Ntolite m agbagbu onwe ya mbido kịta akọ ya chi ya eji chi ya abụ amaga m ezike ya akọ ọ mbidogolo n'ebe m gụrụ akwụkwọ ebe m gụrụ primary school na Ọnịcha secondary school na Ọnịcha kwa gwana anyị afọ na akwụkwọ ịma na ana m achọ nnọọ mgbe ọbụla onye bịa nnọọ kpọrọ m afọ na akwụkwọ ya ọ ya bụ olu echi onye si m eje nweta ife a onye ahụ ekilie ya gwa m ebe ị gụrụ. Okay, ebe m gụrụ akwụkwọ I think my primary school New Bethel, then secondary school Ọnịcha high school na ebe isi ndị ọkpọ na-anagasị Ọkọ school a ka m gụrụ. Then university bụ Federal Polytechnic Oko Yango Mascom. So ọ dị mma ihe anyị na-eme ka ị na ife gbasara ife onyonyo ụbọchị ego ọ dị mma kedu ka ihe abịa n'Ọka kedu ife na-akpọnatakarị ndị Ọka ụnọ ma ewezuga ekeresimesi? Ọnwụ ihe ọzọ ime Ọka ya bụ ime Ọka na-akpọnatachi ndị nọsigoro obodo oyibo ọ bụghị Balivel mbanụ ihe asọsọ omume azịrị mmemme a na-eme n'Ọka ya bụ onye n'ogodo obodo oyibo ọ si abụgoro Yugoslavia ebe ọbụla ọsọkwa ya nọ ọnọdụ ọnụ na-arịa kpakam ọgbọlọ na-abịa onwe ọzọ a na-eme jee na ebe nwa na-awa ji maka na-aṅụgharị mmanya na-apịagharị ụtarị ka anụmanụ ọtaghị ọgwụ a na-enwere aṅụrị na-aṅụ mmanya ndị afụbeghị n'ọtụtụ oge afụsị afọ anya ndị WhatsApp men ọ dị mma kedu ndị eji malụ ndị Ọka? Ofe onugbu a na-esite ya n'ọma onugbu and I think onugbu ka fa na-ete nnọọ ete ya nnọọ ebufutere gị ịma na nwaanyị Ọka ife erike ọ dị mma na-abịa na bụ nọ n'eko dị 7 I think
kedu ife 7 bụ n'ọnụ Igbo na onye ọbụla ejewala chogo nke ya ma ndị nugo 7 kedu ife ọ bụ n'ọnụ Igbo okay ọgwa ịsa agwatakwa m gị nwa bụ onye nke one n'ime mmadụ ịsa ikpeazụ nnọọ ị na-enere m anya elube m oge dị bụ ikpeazụ ị na-enegharị m anya nsị ikpeazụ adị m old mba aka m nka kama m nke nsị nọ nke ikpeazụ na-ekiri m ịkarọwa nkacha mba ịma nekwe m anya bụ ama mma nwoke ije ọ dị mma kedu ka isi wee ihe ejije anyị na-eme ka isi bido ife onyonyo ya bụ ife bụkwana mgbe nka nọ ụmụ ihe primary school ọ ya bụ anyị na-eme ihe ọbụla anyị na-eme na skuul mgbe n'ụlọ akwụkwọ a na-akpọkarị m bịa soro mee even mgbe nnọkwa secondary school you understand so otu ụbọchị nnọọ ka nnọkọta nnọọ na-agafe nnọọ mgbe nsi skuul abata so I saw Gafa, Ostan, Chinedu, those people are not one in no. So I saw them. So na gafe no. Phone never the mother bakoju. So ofu bisim kakene. Nga so no ndine me film. Yeah, mo season for no those people. I was very young, not happy. So we do develop that love. And we were before. Not just me, Joe, mellow career. You understand? So, Master of my beer, Mamon, Jue, but I'm going to eat more. Yeah, ma'am, Master, yes, not all for one. You understand? Your book will name when my man, I understand. Before. Okay, for understand the guy. Man, I can miss to understand. But only non so with tell me, fella, get them an ọ na-asọ I understand ọ na-etinye ihe bụ isiokwu na ego ejiti ekwu adịrọ ego nwa adịrọ kwu ọ bụ na ego dị aka na-eti si butekwu efere nwa ka a na-eti n'Igbo erikekwe ịma na asụ Igbo ezuru ezu ndị na-aghọta isi m na-aghọta na asụsụ be anyị zuru ezu ọ bụ na nke unu ezuru ozu mana ebe a na-ebupụta n'Igbo onyonyo wee gwafa na o zuru ezu ozu nnọọ mana ịsụkwanye adịkwana m ka si wee fụ ka ị gafe wee kpọọ gị so akpọ m sị m nke a na-abụ na ma na-achọpụsị ụmụazị afọ m nwa ebe nọ nnọọ nọrọ n'onwe m nnọọ so nọrọ nnọọ na-ekiri ha nnọọ ihe a na-eme so mgbe a mfụzia nke a na-akpọ ndị oyibo na-akpọ director so nkọwaziala ya from there film is male or Secret of that woman my director ya bụ Emeka Nwosu you understand ebe a ka eso ebido kpọwa m Joseph Olonlo ọ dị mma anyị eje ndị Igbo na-ekili anyị unu fụ onye anyị na-akparịta nkata bụ Odira NWAOBU ọ ga-adịli ndị Igbo niile na mma anyị ga-eje ka ikiritu nwanne anyị nwoke n'ihe ejije ndị ọ na-emepụta ọ bụ na ikiritu ya nachata azụ anyị na-aka nọkwa biko apụkwala onye na-ele iru ya n'Igbo onyonyo ugbu a bụ nwanne gị nwaanyị ndị Igbo mụrụ m aha m bụ Ọkụchukwu Okafọ ọ ga-adịrị gị na mma anyị kiritu nwanne anyị nwoke na ihe ejije ndị ọ na-emepụta anyị nachata azụ anyị na-aka na Igbo kwenu, mwanụ, zụanụ, rienụ, mwanụ. Nkịta sị ka atụpụrụ ọgbụgbụ n'iro ma hapụrụ ọgụ ya na ndị mmụọ. Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa amagba Igbo amaka. Ama na ụbọchị eke ndị abụghị ya na ha agaghị azụ nke mmụọ. Nke eji eme nke ka eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka. Igbo na-asụ n'olu ma akwa ụkwara ọ bụrụ ofu. Ọ bụ ya ka ejiri sị na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ ebe nwata na-ebe akwa na-arụ aka ọ bụ na ndị ya nọ ya nna ya nọ ya n'ezie Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu ọ bụ ya kpatara anyị ji ewetara unu Igbo amaka ndị eji eje mba isi na gịnị bụ aha ihe ejije isi Secret of that woman kedu ife mere ebe
no for so ilo so one ama na ịdara ụlọ ana na live animal wa man lo chalo imana ihe omna ife gbasara inyonya anyị na-eme film a ka ndị oyibo si kpọ ọnya o nwere ka esi eme ya ife anyị na-akpọ ya bụ ejije n'Igbo iji ya ịmana onwelo ka mmanya esi enye gị ife ide emebube ife ịdị mma na ya ka ya enye gị ntọ ife ịdị mma na ya ka ya enye gị imenwu onye ọfụma ma ọ bụkwa na nna alụ ụlọ ana mụ na ọ bụ onye ụlọ ana maka ndị ga na-eje n'akụkụ ya ọlụ sarị ọ bụkwa ụdị ụlọ ana biko mba ọbụla ụdị ya ọ dị mma n'afọ kedu afọ iji bido ihe ejije ọ tekwana o elugokwa ụmụ ihe 12 kịta ahụ 12 bụ afọ iri na abụọ afọ 12 nwatakịrị amụ n'afọ 12 etosigo ọ gbakwa obele ife ihe dịka ihe ejije ole ka ime ọkakwa nkụ onye elugo 50 o elugokwa 50 ọ gafegokwu mana nke dịgoro nke dịkarị pụtagoro kịta bụ aka nkụ ma nke a na-akpọ Ibu and Sons ma nke a na-akpọ Ibu and Sons kedu ife mere ya ọ mụ na Ibu nnọọ nwa ofu nzuzu a gịnị ya yichekwuru chukwu ekwana ya ọjọọ mụ na eyilọ mụ na Ibu eyi chọkwa ịkpala m enye m sign mgbe ije ịkpala enye m sign biko echekwa m n'isi na Ibu and Sons mbọ ife abụrụ ya na afa ka abụrụ ya ọ bụrụ afa sọrọ onye nwe ọrụ ọbụọ ya bụ n'ihi na-akọwara m na ntị na gị na Ibu nwanne m Ibu nwanne m mụ na Ibu eyilọ amanara m ụwa niile mụkwụ na amanara Ibu ụwa niile mụ na prince ka m bụ n'ebe Ibu nọ mgbakwa ikwuzikwa n'ọzọ biko ọ dị mma ihe ejije niile ndị megoro kedu nke karịsịgolo wee fịa gị arụ nke kasị wee fịa m arụ ahụ ya mkpọrọ gị na Ibu and Sons maka na ya bụ fim ịmago ị na-emekọ ụmụ ihe uti ndị mmadụ azị ndị gbagotego o nwere ife ya bụ o nwere some things ị gara ị na-eme ọ nakọtakwa kpọọ gị sị gị bịa ọ ka mma na imere ụtọ mee ya ụtọ mana mgbe a na-eme ya ihe echekwa anụ na ị na-eme ọfụma mana ya ma na o nwere ka ihe esi ya abụ ime nya ọ dabakarịa so wọta ya bụ ife amara maka na ọ mgbe ahụ abụọ nakọta Ibu oh my godfather ka ọ yọta ọ mgbe ahụ abụọ nakọta emekọta m na-emegokwu so many films m na-emego film nọ anyị emego ife onyonyo n'ori nne ọ mgbe abụọ nakọta ọ sị m mee ya ụtọ ada amụcha n'akwụkwọ ofu mmụta mana ha bụ ọbụkwa na ma onye ọbụla dị nnọọ nke nghọta so ya bụ Ibu and Sons a onye ma and anyị dị ịbụọ Ibu mụ ịbụọ ka anyị dị mụ na nwanne m ji na ede you understand so ịghọtago sara iwe maka sị na ya ghọta maka ife anyị gba n'aka enwere ike narị gị ya wee mere ego ndo ọ dị mma unu fụka anyị na nwanne anyị nwoke na-akpalite nkata ihe gbasara ihe ejije ndị ọ na-ewepụta anyị ga-ejekwa ka ikiritukwa ihe ejije a ikiritu ya enwekwa ike azụta obere afịa anyị na-achata azụ anyị na aka na-akpakwa apụkwala n'ihi na anyị na-akpaba ihe gbasara gị Igbo amaka, ndị eji eje mba. na-ekilinu ndị ama ama nke ọkụ Chukwu Okafọ na-ewetelu Igbo amaka ndị Igbo kwe ya Igbo amaka, ndị eji eje mba.
n'ihe gbasara ihe ejije ị na-eme kedu onye a na-asị onye mmadụ na-enechala anya ihe ejije na-eme na ife onyonyo n'ife ejije ife onyonyo bụ TV kenke wu ijije na nkọwa ife ejije bụ film movie bụ ife ejije maka gbankụ amsị mkpọ ịtọ mfụ n'anya nke ukwu na-abụ mfụ na-alị otu a nna chọkwu ka m na-alụkọ ọrụ n'ọghọta na-akpọ igbugoro bụ onye izi then nke m owu ịmara ndị a na-eme komedi a na-adị ụtọ then Victor Swagde mụ na ndị emekọchago ife mana ya chọkwakwu mmekọkwa ife ọzọkwa aka nkụ yatago ya mkpọba afa aka mfancha niile afọ mfancha niile n'anya and ha na-eme ana manager ka nsuke n'oyibo permit me ka nsu oyibo they are good cherugo ọgwụcha oyibo nsi ịchụ onwekwa ozi oyibo ọzọ cherugo they are good ife niile bụ permission niile na-ana bụ sọsọ gị kwuo kwesịrị ihe ebute mele ka ndị ga permission wee suo ofu nsọ iwe n'iwe onye kwe ahụ permission ihe niile a na-eme na ahụ permission ga na-ana ọ dị mma dịka ihe ejije nke imere ikpeazụ anwe ihe ejije bịara imere n'ikpeazụ ka ife imere na ya bụ ihe ejije ihe mmeri ahụ afa m bụ ihe mmeri ahụ Prince afa m ya ka iji wezaba Prince ebe ahụ akụ nnukwu ya m okpu okpu nwa eze na nwa eze ka ọgụ ya dị anya so Prince ga nzere ebe ahụ the film finish the film go ụnyaahụ so I don't know onye nwe dị ọrụ bụ ezeka n'afịa nwa Jesus production even tukwana wifi ime na ya wife even me ya wife ofu ụlọ akpogo ịchaka na-ekwu ya le ya ofu ụlọ ana na-ekwu ife anụ ndị mmadụ na-akpa ya manya na ndị nwa gị ga na-alụkwa n'ụlọ ana ofu ụlọ ana ọ ga nkwugharịkwa okwu a ọ dị mma n'ihe ejije ịma nọ ndị Igbo wepụta ihe ejije kedu ife ọ dị ka ife kpatalụnụ na ihe ejije mere na asụ Igbo adịrọ dịka otu nke unu na-eme n'oyibo dị ugbu a dịka nsị ka ndị nnọọ n'ime afịa ugbu a jee ego ihe dịka ihe ejije 200 mmafụ na ịmụ ife dị n'ụwa anyị fọta bụ na onye ọbụla na-ebelieve so much n'ebe English nọ mgbe m na-eme Igbo film asị na Igbo ọbụla na-eme Igbo film na ọ na-emenwe English film no na mmadụ na-eme Igbo film onwe ọwụ ịghọta so some of them na-efili na that na Igbo ama na ọ da-aga afịa ka ọ nọ na amatala m ihe mma akọwa na ya ịghọta so that is why even sometimes onwe nke ya bụ inwe film Igbo ime a producer o bupụtara n'afịa a phone that na ọhala aga afịa karịa nke oyibo a maka na ọ na-adị m ka ndị Igbo aka bidoro fụba asụsụ fa n'anya oifo maka na oyo abịa n'asụsụ izizi eji mebe ihe ejije kedu ndị Igbo na a na-eme ihe ejije n'obodo anyị bụ Naịjirịa bụ ndị Igbo bụ isi ya gbam ọ niile anyị fụ na enwe Igbo onyonyo ọ ga-abụ site n'ụtụtụ nenegide ruo echi niile sọsọ Yoruba ka Yoruba nwekwa nke Hausa iji ga na-asụ sọsọ Hausa kedu ife mezi ndị afọ bidozi ife a ji wee nakwuruzie ndị be Queen amalọm ife ndị WhatsApp men butere anyị ife ndị WhatsApp men na fanachi ịgwazi ndị Igbo na-achọzi ịgwa ndị Yoruba na ndị Hausa na fanwa kafa na fanwa bụ ndị England Nigeria amalọm ihe bụ ihe a niile bụ maka mmesi wee kwe achọrọ m ka ịgwa m ihe gị nwa na onwe gị che n'obi gị nọ ife mmenụ o ji wee dị otu ife men bụ na ịma na let me just ama m ebe m ebido ntụ oyibo so ịma onwe ife dị na in this movie industry now sometimes inwe ike
mmadụ abịa nnọọ camp abidogodo nenebe asịba ka nenebe ka onye asasụ Igbo ka onye asasụ Igbo ịghọta ọ bụ na onye na-ada asụ oyibo well no Igbo ka ọ na-asụ you find out that na enwe ka asị na ọ elemenwu nke oyibo a acha eme that n'elu mgbe nke Igbo you find out that na in fact producers are like it in film Igbo I like it because of gini or they efe ego and if I feel that na onwele ego on ora agafia chukwu daalụ nnọọ kunsu ebuptekwu ife unu na-eme na because ọ bụ na ife a na-eme na ewu na-ebuputele akwakwa m kala ibupute bekene dịlụ Chineke mebuputele ihe a maka ụmụ ya bụ na-aga n'ezi a na-asị na mgbe ọmụrụ na-eme sọsọ film Igbo abụ m onye oyibo ọ na-ewutekwana m maka gịnị ọ na-ewute m wee nọdụ ebe a wute m na ga wee nọdụ mba na ọ na-ewute m na gị wee nọdụkwanụ nwe ife vlog ndị na ịghọta so for example ka afa nke this girl nke onye Yoruba ọkụ film Yoruba ka o mekata wee bụrụ mmadụ ọ bụrụ onye ọbụla wee malịa ọ ka na-eme why bụ ha abụ ewu n'ụwa niile ịgbam why abụ ndị Igbo na-emezi geva a na-asị na ụmụ mgbọ na iwe ndị Igbo ya edenwu ụdịrị nke Funke Akindele onwe onye bụ nwa agbọghọ mara mma otu Funke nọ na ala Igbo obi ya ekwe ka o dee ụdịrị fim afọ obi ya ekwe ya na ya asị na ya asị na ya dị lokal na ya asị ibuzi onye ọcha ọ na-asị Igbo tik ụmụ Igbo tik na onwe m asị mba nne m na Igbo tik amazi m ebe a na-achọje ndị Igbo tik ahụ nne m na Igbo tik ọ dị mma ka anyị jee kilitu nwanne anyị nwoke ọ bụ na anyị kilitu ya anyị na-chiata azụ anyị na gị ka nọkwa biko Igbo ndị ọma ndị Chukwu kele ọfụma anaghị ihe anyị na-ekwu ebe okwu anyị niile a na-ejekwa bụ ka anyị sụba asụsụ anyị sụba Igbo na Igbo amaka o maka na onye hapụ nke ya hapụ ya mgbe afọ ọbụzi Yoruba ka anyị ga-asụ ịzate nakwute ndị obodo ebe a ga-akpọ ihu ka isikwuo Yoruba sị na ịdị Yoruba tik ị ga-asụbazi Hausa nne ya asụrụzi Hausa ndị be queen na-amakwa na onye bụ ka anyị fụọ onwe anyị n'anya fụọ obodo anyị n'anya fụọ asụsụ anyị n'anya ọ ga-adịla anyị na mma ka anyị kilie nwanne anyị nwoke na ihe ejije ndị ọ na-emepụta anyị kirịtụ anyị na-achata azụ anyị na gị ka na-akpa o nwere ike bụrụ na ugbu a ka ị na-apụta na-afụ iru m n'igbo onyonyo gị ma na anya gị dị n'ebe kwesịrị ịdị aha m bụ Ọkụchukwu Okafọ nke na-ewetara unu ndị amama n'oge Igbo Amaka onye mụ na ya nọ bụ ofu agadaga nwoke na-eme ihe ejije n'ala anyị bụ Naijiria ODIRA NWAOBU anyị ga-eje ka anyị kirịtụ ihe ejije ndị ọ na-eme ọ bụ na anyị kirịtụ ya na-achata azụ anyị na gị ka na-akwapụkwa Igbo kwenu mụanụ zụanụ rienụ mụanụ nkịta sị ka atụpụrụ ya ọkpụkpụ n'iro ma hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa amagba Igbo amaka ama na ụbọchị eke ndị abụghị ya na ha agaghị azụ nke mmụọ nke eji eme nke ka eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka Igbo na-asụ n'olu ma akwa ụkwara ọ bụrụ ofu ọ bụ ya ka ejiri sị na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ ebe nwata na-ebe akwa na-arụ aka ọ bụ na ndị ya nọ ya nna ya nọ ya n'ezie Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu ọ bụ ya kpatara anyị ji ewetara unu Igbo amaka ndị eji eje mba kedu ife ọ dị ka ọnya mee ndị mmadụ bụ ndị Igbo onwe anyị ejiri wee juo onwe anyị afọ n'ịsụ asụsụ anyị na masa nwere nke ikwu maka ama ebe mesi bido ebe ọbụla ihe mere ya bụ na ọkwanụ ndị bekee mechara ihe a niile ịma na ihe na-eme ndị Igbo bụ ife ọmụna ndị bekee bujana n'ala kpam anyị buru ya n'isi ịghọta anyị chefuzie omenala nke anyị like mgbe ka ife na-akpụ ya sagin
ama m nọ ndị ọcha na-eme ya mana kịta ndị Igbo anyị buliziri n'isi ịghọta Kewa nke bụ sagi. Oh, ndị a na-akpụba Ebiana na trouser fafa kpulu ya kputu ya dịze n'ekweba. Ije. Fa yilize boxers n'elu boxers sụrụ asụ. amaka m asụrụ asụ ịghọta amama ka mbe ndị ọcha ndị bekee bi ebutele ya anyị nwe ebuli ya n'isi enweta ka isi mezi as Nigeria ọsọ onye Igbo ịbụ idres ifoko ka m si debe onwe m na asị na onye a dị Not the local. ọ dị ejie amaka ama ma ọ bụ na nsụlị anaghị esi nwere ama ya ada nwere Ba chọ mi tinye gị n'ọnụ. local that is the language I think not the local Amazi m na bụzi international. ama m o dependent Ịdị international onye afọ na-agwa gị afọ bụ onye international. amakwana Ọ bụ onye ọcha ka ọ bụ. amakwana m ghọta so sometimes iyikwu olu as in ịma na ihe emekwu some of all these celebrities ịma na iyi akwa na adịfa Celebrities bụ ndị ama ama. Ndị ama ama. Ka anyị bịara ife anyị ma na anyị na-celebrate go ife eme ife ndị ama ama ya ba na like nnọọ iyi akwa nnọọ gacha ịghọta Ọ na-arụ fa ka anyị na-ama n'akwa na-ewu. onye ụmụ ya na-emechakwu inwezie ka isi yile onwe gị abada mgbe anwa anyị agbanakọta ma ọgọdọ afụta n'ilu ọgbọ inwe anwa mma ọgọdọ ọnọdụ ka otu ajim ake nọ isi aja ma ọgọdọ aka ala awụ mba n'aka ala awụ oke otu anọ na mmalụ ọgọdọ na nsogbu adịghị Ya gịnị ka a na-ekwu ife a? ịghọta so otu mentality ha ịghọta so mentality anyị Papa anyị na-asị mụta mụ karịa. Ife a na-akpọ odere ife a mụtazie ịmụta ife ịmụta ị gafelezie ndị nna gị mụziri gị amụ gafezie ndị kụziri gị sifa na fa mara ka esi eme ya mmụọ nke nwa ma ka esi eme ya bifo swaga swagalistic swaga swaga ọ gị na-ewulu ba ya bụ nke na-ewu na mmarọ ife dị on board swaga ọ dị mma ọ bụrụ na eme ego n'isi ndị Igbo niile kịta kedu ofufe mbasa emekwana m si emena m nnọọ oge ị na-asị ọ bụ na eme m oke ka ị bụrụ onye isi ndị Igbo niile na ihe dị otu a bụ ife omebigo na ala Igbo kedu ife ọ dị ka ife izi ga-eme iji dozie ala Igbo ka anyị bidogoro na nke a alakịrị m anything gbasara politics ka anyị banyegoro ebe a ihe ọmụna ị na-ajụ m na dibịa gwa Igbo kedu ife izizi ga-ebu kedu ndụmọdụ ga-ebu ụzọ nye anyị hụ nwaanyị n'anya ife mebigo dịka ọ na-apụzi apụ dressing na nkecha akwa ebe akpọrọ ya kwa nkecha maka ịma na o nwere mgbe nwa ọ ya abụ onye yiri efe ịmalụ tribe o si na ya akwa ya o nwere ndị na-eyi ya oyi n'ala ọba ululu ịgwa gị ebe onye osi ọgwụ iyi ama ebe onye si because na oyi ya nwe ndị abụ oyili ịma na onye Igbo as in onye Anambra mma sị no culture anyị dressing anyị ya bụ ekike maka ekike mata n'ala Igbo mana kịta a na-ebuchatakwu ya azụ ka m si afụ ya maka na onwe mbọsị nọ na-aga through my phone so onwe ụdị efe anọ ọkwa ụmụ efe WhatsApp men okay ifugo efe a to dị nnọọ ụmụ ya efe WhatsApp a mana ụmụ ya adịcha dize ka nke ndị ọcha kwa ịmana ya like ka ndị ọcha ife fa na-amasị ya niile ya ka ji wechi dize ka fa igofe amakakwu ya ka ọ ya bụkwala ofu onye je na-afịa jegolu ude tinye ya relaxa wee tebe arụ ya niile ọ na ochenjie black chaba blue chabazie ka okpu blue mba abịakwa na ụdị a ịma na ife a na-ete ete o sochakwana ya ụmụ nwaanyị ma n'ala anya merikie padikie momekie ịma na wedafa maria ke ịma na wedafa na weda anya uwofu na ihe eji lụ the tin maka wedafa ịma wedafa na adịtụ cool mana weda anya na-acha anwụ erike onye ya afụ ijegolu ife merike na-ete n'ilu anwụchazi ya ma onwe ka weda mgbọsị ji gatụ obele ebe a nọ ịchọpụta na enwe ka ebe a si achazi chọpụta na enwe ka ebe a si acha
ya bụ fadro mma onye ọbụla mala ife kwesịrị na-eme ụlọ na iwu na onye ọbụla ya etecha ihe niile ka ebe nke ndị ọcha na-eme. Kedu ihe ndụmọdụ ọ dị ka ị ga-enye ndị nne na nna na ụmụaka anyị na-adị asụsụ Igbo? Onye ọbụla n'obodo Igbo sị kpọnata ya n'ụlọ. Onye ọbụla na n'obodo Igbo ọ bụ n'obodo Igbo ka ị nọ. Kedu maka ndị n'obodo a na-adị asụsụ? Ndị n'obodo a sị kpọla ya na ka akpọ village. Obodo obodo na ịmakwa n'ilu ọka kịta na ifu ndị na-asụzi ma ebe aka ndị na-asụ ndị n'ọka onwelo ka ihe esi nọdụ n'ọka. Yes, ama m na isi esi bata n'ọya fa many years ị ga na-apụ ihe amụtalịla ụmụaka mkwa n'ọka kịta fa niile ndị na-asụ otu a na-asụkwa n'oyibo a na-asụ n'ọnụ ezigbo oyibo ọbọkwa nke kedu ndụmọdụ ị ga-enye ndị nne na nna ndị na-achọ dịka ụmụ fa asụ Igbo chacha achọ dị ịnụ ya bụ ife n'ụlọ fa? Ndụmọdụ nna-achọ inyefe bụ na biko Igbo anyị amata. Oyibo mara mma mana ịtụtụasụkwu onye ya Igbo n'enu efu na nwa gị anyị agakwu n'ufa maka na onwelo ka ihe esi nọkọta ịrapụ onye bụ onye ịbụzi jebebe onye ọzọ. Ịghọta biko nne na nna bikonu harapụ na ụmụazị gị ọnwa gị ọnwa anyị nwoke ọnwa anyị nwaanyị ka ọ jee mụka n'Igbo a hapụ na ya oke ife na-esokwa ọ rapụghori na ụmụazị ibia na-egwukọrị egwu maka ọ ya nwere ndị isi aka like mụnwa ndị isi aka ga na mgosikwu ya Igbo ọ si rapụ ya ka na ụmụazị ya na-egwukọ egwu ọ na-esigoro bụ na agụzili ya n'ụlọ akwụkwọ osigoro fọm ebe a na-amụta maka onwe ndị ụmụazị abụ n'elu mgbe ọ bụla a na-anọ n'elu na rum ọpalụ ha da-agbatu ụmụ ihe ha dịrọ mma ọ ga-arapụfa gbatu na ụbụrụfa a na-emepekwu anya na idebe mmadụ n'elu mgbe ọbụla oke jikọ ọ dịrụnụ mma ịghọta because onwe ka mmadụ esi nọkọta n'elu onweze mgbozi na very good day mgbe ọbụla ọ gbatụtezi ya na ifu na akụkọ ya nwecha ka ọ na-adị ọsụlụ oyibo gbago elu ọsụlụ oyibo tụọ na ụmụazị ibi esef ga na-eli nke ndị ọcha kpọrọ ọfịs n'isi mgbe ọ mgbe anyị abụọ nakọta aba ebe kwesịrị na-asụ Igbo ilen biko parents hapụ na baka na-amụta it's all very very important no matter what ọ dị very very oke mkpa ije ọ dị very very oke mkpa pikonu osi ebugo na ị ga-eduga aga obodo oyibo duru aga America duru aga South Africa rapụ Kenya ka ụbata na ana anyị bụ Nigeria Igbo ka ọ sụkwe n'asụsụ ya Igbo ka ọ dị mma akpọta ndị Igbo niile ọ dị ka ndị Igbo niile a ga-ejikọ nwa ọnụ wepụta ofu onye ga-achị obodo anyị bụ Nigeria abịa na-egwu nke ịbịakwa ịjọga ịkpọfụta m n'ọmụ kedu ife ọ dị ka ife mee ha ma nji nnọkọ ọnụ onye ọbụla one man show nwe akpọ one man show onye ọbụla kwụrụ onwe onwere ya chọ ka ọ nọrọ n'okpuru ịghọta otu ị nọ na mụ na ya nọdụ n'ọfịs a kịta o nkwa ya agba nọkọta I will see myself na-achakpa gị anya ka m nọdụ n'isi ka ị nọdụ n'ọkpa ana ngwa anyị ekwe ka mụ anọdụ n'isi gị ịghọta the thing achọghị m ịba ikwu too much about it. Okay. Ọ ife a mere o ji ndị Igbo ji wee tụọ ilu si n'Igbo enwe eze ọnya iji Igbo enwe eze daalụ nne ka isi za ajụjụ niile na nkebiri na mkpọbi anụmala gị ebe nkebiri ya ọ na-adị mkpa nnọọ. Daalụ nne ama m na ịkpọgo oke ọzọ na ị ga-abịa za anyị udo ọ ga-adịrị gị na mma ndị Igbo ndị kirili anyị na ndị obodo anyị bụ Nigeria unu fụ ka anyị si wee weta nkata anyị na nwanne anyị nwoke kpara n'izu ụka n'isi njedebe a sị na ọ ga-adịrị ndị Igbo niile na mma Eke Orie Afọ Nkwọ ka emesianụ Igbo kwenu mụanụ zụanụ rienụ mụanụ nkịta sị ka atụpụrụ ya ọkpụkpụ n'iro ma hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa ama gbaa Igbo amaka
ama na ụbọchị eke ndị abụghị anya na ha agaghị azụ nke mmụọ nke eji eme nke ka eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka Igbo na-asụ n'olu ma akwa ụkwara ọ bụrụ ofu ọ bụ ya ka ejiri si na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ ebe nwata na-ebe akwa na-arụ aka ọ bụ na ndị ya nọ ya nna ya nọ ya n'ezie Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu ọ bụ ya kpatara anyị ji ewetara unu Igbo amaka ndị eji eje mba.